achieve everything. That's why we follow it, because it's a system, just like computer having a system. You got that? So ọ bụghị because somebody begin ọdịnala ya wee nyefere ya, ọbụghọta ka isi we are proactive. You got that? We create a system and be the cause. You got that? Be the cause and follow the effect. You got that? So ụmụ ibe dịka anyị si wee na-ekwu, ọ bụrụ na a sị na ngwere hapụ ukwu isi aka akparị ya, mana ngwere nọkarịa n'uju ọwa aghọ na nke apịa gbaa afọ o wee bili mmụọ. O nwere ihe ndị Igbo na-etiri ebili naanị na-abụghị ka etinye njin na moto ka o nwee ike ị na-aga aga, because ifuru ozu anwụ nọ naghị aga aga. Mmadụ ifuru ozu nwụrụ anwụ, ịghọtago, ozu nwụrụ anwụ ka ị na-afụ. So a ga-akwa dị ozu akwa, a sị na a na-akwa mma ndụ nwa mkpi a na-eto ogologo. Ọ ya mere eji etinye ebili naanị, enweghị ebili a na-egbu. Unu egbuziri ụmụ anụmanụ biko, ha bịara ụwa otu unu bịara ụwa. Kedu ihe unu na-egburu ha? Kedu ihe ị chọrọ? Kedu ihe ị chọrọ? Before you have a desire, you must cross the 3 doors. Ọ sị gị na nke ịtọ ka ihe na-atọ, ị ga-agaferịrị this door before you talk about desire. If not, your desire will not work. Ọ gaghị work. So ọ ka mma na unu keep all those culture, but to understand them. Ghọta ihe a na-ekwu, ghọta ihe bụ iwe ọjị, ghọta ihe bụ ịtụ mmanya, ghọta ebe ha loketiri. Because ọ bụghị ihe dị na ntọala Igbo dị na nsọ ala Igbo, ọ bụghị ya dị na iwu ala Igbo. Ha niile nwere ebe ha dịgasị. Like ịwa ọjị dị na nsọ ala, ịghọtago. Injustice dị na ntọala, empathy dị na iwu ala. So ha niile nwere different places ha located. Ha bụrụ the same place ka ha, ịghọtara. So and this iwe ọjị a na-ekwu, and we should understand it as in nsọala. Ọwụghụ because ị nwere ike ịnụ ime awele ndị mmadụ asị ọwụ success. O nwere ihe awele ji na success na-eme, ịghọtago. O nweghị awele have nothing to do with success. Awele is something about nsọala, ịghọtara. But ndị be anyị just everything they do is about ambitious. Like ọgaranya is not rich. Ọgaranya is talking about avarice. Anya ukwu, asị na ọchọ ihe ukwu ga anya agba enyi, ịghọtago. But ndị be anyị every time is all about accumulation of wealth. Ọ bụrụ ihe ndị Igbo bịara biko, ịghọtara. So ụmụ ibe, aga m eweta okwu a na njedebe. Mbọsị ọzọ anyị ga-ewetara unu ihe gbasara ihe ọzọ. O nwere ihe m chọrọ ikwu before, but dị okwu gbapụrụ m n'uche, mana nsogbu adị. Mbọsị nta anyị ga-achụrụ n'owere nchi. Human operative system, ọhịa anyị na-ekwu maka ya. Human operating system, ọhịa anyị na-ekwu maka ya. Ndị Igbo nwere operating system. Igbo operating system ka anyị na-ekwu. Igbo operating system ka anyị na-ekwu maka ya. We are just we are not a wanderer. We are not wanderers. Anyị nwere operating system, complete operating system. Anyị na-eso ụzọ nke anyị na-eso. Anyị nwere ụzọ. Onye ka ndozi ọdịnala na-ekwu maka ya. Ka anyị soro n'ụzọ anyị, ka anyị ghara ịbụzi wanderers, ndị eji aka ọnụ, ndị eji ọwapụ na ọ bụrụ ihe ndị mma onye ọbụla nwere ike ịpụta na-ekwu ihe sọrọ ya. Ọ bụrụ ya ka anyị na-ekwu maka ya. Asị na ewu anaghị anọ, okenye anaghị anọ, ewu anwụọ n'ọgbụ. So otu anụma anyị si eme ụmụazị anyị na-ana n'iyi, ọ bụrụ ya bụ the best. Anyị ma ihe mere ha ji ana n'iyi because ha nwere Igbo operating system. Anyị nwere ya, that's why ha ji behave like that. So the best thing bụ ndị a na-amụ ọfụrụ ka anyị ghara ịhapụ ha ka ha na n'iyi dịka ndị kịta nara n'iyi. So ụmụ ibe, si m na ọ ga-adịrị unu na mma. Ka anyị nwekwa mbọsị ọzọ.